udene be anyị obu ndị ọgọ be anyị nwele mma nwele mma onu m kenere gị nwele mma ịma na abịa na ana nke na amakwa na ele mma o metere ibe o mekwara na ibe ome ibe ụzụ na nwele mma mana agwa ha mbaba dịba maka na eme enumana na anyị bịara na South Africa ka anyị buru ike na South Africa ya ebuli anyị ike ụmụ na nke ududo na m bịara tata na mbịa kọrọ ụlọ ọjị ngọcha ọjị ya wụ mbeke na ọjị ji analụ na ana na nka maka na eziokwu onweghị ibe mere ndụ na nke ududo na South Africa ya bụ ibe na m ejighị anya mmụọ wee na-eye mara na ya bụ ibe nwere ka eyi esi rụọ ya wụ ọrụ alụcha ya wụ ọrụ udo adị maka na ụmụ na nke ududo na anyị ụkwana ezigbo mmadụ na anyị na-asa arụ n'afọ maka na ego oyibo ya eruri anyị aka ọkwa iburu 2024 ụmụ na nke ududo asị m ụnụ onye ọbụla kwadobe maka na eziokwu ego oyibo ya eruri ụmụ na nke ududo aka ọkwa ọjị wụ ibe nwe ebunye m ọjị gbaa na nka gbaa na South Africa asị nya bikonu mgbe agbụrịgba dị manụ moko gbe Enugu na nke omenisi mkpọ ibite ọgbụ ozuzu odekwu agbọmụ amaka n'etiti mgbe ejeri kpọọ ụmụdala obu na nka mkpọ ụgbanwe ezi ama kpọzie eti ntị ike ọdụdụ nwa azụ mbaba nyeka anya ba gbakọta ịmakwa ibe nji kpọba aka na asaa na nka jigide ebube olu odegwu Enugu omenisi mkpọ agwara m ndị be anyị ya nekwa anya Chukwu okike abịa ma biko na mayo ụmụ na nke ududo na anyị bịara na South Africa ka anyị bute ike agari owuwe ego oyibo ọgụ ibe anyị ji maka ya bịaba azụ m na agari owuwe ego oyibo ji eriri ụmụ na nke aka maka na eziokwu ụmụ na nke ụnụ makwa na ibe ike emeneri ndụ na nka n'ezi maka na ọnwa ike egbuoneri ụmụ na nka ọtụtụ mana ana m ayọzi aja na nke ududo ya biko ya gbagotezie anya South Africa biko nu onwe ka anyị si mejọ biko go halizie aja na nke ududo bịa kwuola anyị ọkwa nwata ka anyị bụ anyị na-asa arụ n'afọ Nwezechukwu bụ ụzọ nwoke ọma ekene m gị ekene ị na-anụkwara ibe iche okwu nwa na nka na-ekwu asị m na eziokwu eji m ọjị maka na onye wetara ọjị wetara ndụ ọkwa nne onye wetara ọjị na ọ chọrọ aga m n'iru onye wetara ọjị ogologo ndụ ya kpọrọ ilu asị Chukwu okike abịa ma bikonu ya biko ya bịa wahala anyị ya ọjị ya bịa wahala anyị ya ọjị ka anyị taa ya ka aja na nka solota ka aja na South Africa solota maka na eme enumana mbeke na ọjị ya eluriri ụlọ ọkwa nnene maka na ọjị ruo ụlọ ọkwa amara ebe o si bịa na-ekweni ya ụmụ na nke ududo na anyị ya wariri ya ọjị eme enumana ya wụ ọjị ji anarịrị n'ụlọ ọkwa nnene o ji elu ana na nka o ji elu ri ana na nka ọkụkọ ọnwa ezi Igbo onye ọma nwa Enugu omenisi nkwọ ọnụ m kenere gị Obiọra be anyị nwaana Jemba odegwu ngwa na m ekene gị ekene nwa gbịrịgba dị manụ moko ekene m gụ azị nne oyi adịrị gị mma nwa na-agụ ekene m gụ Chukwu gọzie ọkwado ibite na nka ka izi agbado asị m ibite na nka mgbụrụgwụ ma onye nyere gị n'inugo nwoke ọma Michael be anyị Chọ Michael odegwu nwoke eji eyi nwoke egwu mkpọkịtị agbụrụ enyi tachara pọsịa agụtajiri egbe n'mkpu ya na-awọ Chọ Michael be anyị onye ọma ekenekwa emugwu asị nne oyi adịrị gị mma inugo a nọkwa nne ọchọ nke ọ ga-eme gị na South Africa ọdachi ekwekwana ya onye ọbụla si n'isi gị na-awa aja nke ka ọ ga-eji chụ odegwu nwoke na ije na-eji abata Chukwu kele ụwa ya ebuolo nga ụzọ kpele nga azụ ụmụ na nke ududo ha ọgaranya na nka ji ide ebube olu odegwu nwoke anyị kebe anyị ka m gbadowe maka na eziokwu onwekwa ka ị ga-esi wuru dibịa ma amosu anọ na amụ nwa o ji ekwedo omume ka m jụọ odegwu nwoke na m ekene mkpọkịtị ekene m gị ekene ọnụ asị nne oyi adịrị gị mma ngụ iji eko ya aka na akwara gị enugo abụrụ m ibu ị na-emere mmanwụ ọchọ nke ọ ga-eme gị n'elu ụwa ọdachi ekwekwe n'ihe azụ m onye ọbụla si n'isi gị na-awa aja nke ego ọ ga-eji chụ gee ntị ka m gwa gị ibe anọkwa n'aka dị nwaanyị ịza ka ọ ya kpoo ọ bụrụ na o kpopụ ya gbawa ụlọ ọ bụrụ maka gịnị na ije na-eje abata maka gịnị na onye ọbụla si na ihe na-eje abata ya na ọdebe ọnọ ka ị na-eje abata maka na eje anaghị isi ije ọkwa nne odegwu nwoke ekene m gị ekene nwee Enugu omenisi nkwọ denko be anyị onye ọma denko odegwu mbụba nna ya mụrụ mmụọ ọnwụ ya ọnụ m kenere gị odegwu nwoke
ekene m gị ekene denka onye ọma denka onye ọma mmụba nna ya mụrụ mmụọ ọnwụ ya akwara mgbọrọgwụ afụkọtara asị ka egbochiwekwa nkwọ nna buchi abụrụ m aka ọrụ ka abụrụ m ibi na-emere mmanwụ ọnụ m okene gị a sị na oyi adịrọ mma nke mma maka na ejikwa m ọjị n'aka agwara m aja na nke ududo ya bikonu aja na South Africa bikonu ndụ na nke ahụkwana n'ike ya wụ ọnwụ ike ka m na-achụ asụ nya bikonu ọnwụ ike eji ahụ na-eluzi ụmụ na nka ibe ọ bụrụ ya wụ ọnwụ ike ya ma ebe na oje ahụ na-eluzi ụmụ na nka maka na ndụ na nke ahụgori ọtụtụ ana South Africa erigori ọtụtụ isi na nka ana m ayọzi ya bikonu onwe deele anyị si mejọ ya biko yarizie n'ọkwa nwata ka anyị bụ na anyị na-asa arụ n'awọ ma ya marakwa anyị ji gwere ọnụ nwata kwuo ya were ntị okenye nụrụ ya bikonu aja na nka bịakwuo ana m agba aja na nka ya biko gbagote ya gbagote ka ya na aja na South Africa wee taa ntị ka baba aka oyi esidoro ụmụ na nka mma ọkwa ya ka nna ya wee nnukwu ome n'isi mkpọ ekene ebe onye ọbụla na m fụrụ n'ihu nji ibe nwoke ọma odegwu nwa mbụba nna ya mụrụ mmụọ ọnwụ ya iji ibe mmebi n'aka na-aga n'iru okiri ịma na ọgbagwa ka m ga-esi decha akụkụ ụwa mma Kristian anọ n'ime ya ọ bụrụ na m mee ya ịmara na aja na nka ya ajụ m ajụjụ okiri nwoke ọkwa ọga m bụ ọga m ọkwa na nna eku ume na-ekwu ya maka na ana m ekwupụrụ Chukwu ịma na eziokwu na onye omenala na anyị na-ekwupụrụ elu kwupụrụ a na anyị zọtara ụkwụ n'elu ya maka na nna m gwara m osi mmerikwe n'isi na-abụ na-egbu dike na ibe ọbụla m na-eme n'elu ụwa m kwụwakwa aka m ọtọ ma emechakwara na m zọtara ụkwụ n'elu ya maka na onye ọbụla mere nsọ ana na anwụ ọnwụ ike ọgwana ya ka m ji ikwu n'eziokwu ka m ji agbado obere nwa bụ ndụ chietụrụ ugo eziokwu n'isi si m gbadube na ugo chara ata enweghị ochuchu o ji awụwụ eziokwu ma mekwu ya nnakpọ ụla ndị ichie ekewe ma ọkpọ n'isi ọgụgụ ezi Igbo odegwu onu m kenere gị azị ndị oyi adịrị gị mma eze kawọ ọkwa benu na-ekwenu benu odegwu nwoke ka eke si anya anwụ ka m jụọ nzigugedu ka eke si anya anwụ ndubegododo anya ama nnabadụ mma ụmụ na nke ududo dụcha mma papa ekene m ga abụrụ ndị iji ibe mmebi n'aka ọ ya ka m ji gba nkịtị ịma na ọ na-abụ nkịta nọ n'echiche ọ dịka ọ nọ n'ụla ọkwa ya ka m ji egwu mbụ na iji ibe mmebi n'ụla ọ dịka iji ntị anụ ibe m na-egwu mana ọ bụ ihe mmebi ka iji n'aka ọ ya ka m ji mara nzụba ka m jewekwa odegwu na mapụkwa azụ m ụmụ na nke ududo na-ekwenụ ya wụ ọjị agụrụkwene m onye ọbụla na ofu na-ekwenụ ọjị ọkwa ụrụ na abụ ọjị emenu m ana ya wụ ọjị ji analụ na nka lekwa anya ka m gwa gị ibe iji emere m maka na akpọrọ m ndị ichie nsụba na eziokwu na o nwere ibe ike na-adakwasị ụmụ na nka na m achọzighị ya wụ ibe ma chaa ọkwa m na anyị na ndụ South Africa ya agba ndụ ọgbụgba ndụ ka anyị ji agba ọbụla eziokwu makwa ọgbụgba ndụ anyị ya agba mpeke na ọjị nwa ji eluli ụlọ gee ntị onye ọbụla ga-ana ụlọ ya eji ya wụ mpeke na ọjị wee naba a ga-ewere ofu mpeke na ọjị jee tụsa na ana South Africa ka ọ dịrị iluo na ana na nke ududo iwere ya wụ mpeke na ọjị jebe na ana agbịrịgba dị ma anụmoko isi mba na nka ilu ebe ahụ ịtụsị ya iwerekwa ofu mpeke na ọjị ijebe na ibite ọgba ozuzu ilu ebe ahụ ịtụsị ya maka gịnị na igwe na-achị na nka si ibite bịa iluo na enugwu na nka ga-eji ka nwa gị ile ọ bụ ibe ndị ichie gwara m ịgụ ụka na-ekwu odegwu nwata a na-ahịa eze be anyị ọnụ m kenekwere gụ odegwu nwoke eji eje mba eje olu iwere mpeke na ọjị nke ọzọ asị m ijebe n'Enugwu na nke Omeni isi nkwọ ịmakwa ibe ị na-eji n'Enugwu na nke Omeni isi nkwọ maka na ọba ebe ahụ ka isi mmọnwụ na nka dị wee dịrị asị nne oyi adịrị ụnụ na nka mma na-ekwenụ ya wụ ọjị onye ji eji ụlọ were ihe eji atụwa ya wụ ọjị maka na Chukwu kere ụwa gwara m kwuo ndị aja na gwara m kwuo asị na 2024 na oyi adịrịrị ụmụ na nka mma ụmụ na nka niile ga-ebuterịrị ike anyị ga-ebute ike ọkwa ịma aha ọzọ bụsị anyị ga-emechi ahụ eziokwu ụwa niile ya anụrị ọnụ anyị ụwa niile ya anụ ọnụ anyị mmadụ niile ya anụ ọnụ anyị maka na ego ya akarị owuwe ego oyibo na oyi akarị onye ezu ụmụ na nke arụ ụmụ na nke ududo biko unu kwere m ise